Oge mbụ ka a na-asị nwoke nụcha ọgụ nwaanyị enwere akụkọ, mana ka ọ dị ugbu a nwaanyị nụcha ọgụ nwoke enwere akụkọ. Kedu ndị bụ ndị asịrị gbakute? Kedu ndị bụ ọnọnso eru aka? Kedu ndị bụ oburu nna ha ụzọ nwụta diọkpara? Ọtụtụ ụmụ nwoke na-akụrụ m aja asị. Ọkụkụ ụmụ nwoke bụ ndị aga achacha ije na nke ọgaranya ka ị nweta favor. Enyi gị nwoke jee na nke ọgaranya ka o nweta favor. Ịma ihe chi ji were gọzie ọgaranya ka o site na akụnụba ya wee nyere ọtụtụ ụmụnne anyị aka. Maka na anụ taa ka ara eze bụkwanụ nya bụ na eze na-achị ọfụma. Ihe ọbụla agwala eze n'obodo ọnyanwa ka ọ na-eme. Irigozi ọjị si ọjị na-agbajie nna gị kwụrụ. Ị na-akọjọ nwanne gị ka ọgaranya aghara inyere ya aka. Ngị nwa na-akọ maọbụ na-asị asịrị ahụ, kedu ka ezinụlọ gị dị? Ị bụrụgo ọgaranya. Nwanne m nwoke hapụ asịrị. Asịrị enweghị ebe o ji eduje nwoke ọbụla. Kata ma asịrị ga-eme gị ịma nwezi value, ịnwa nwe potential, ịnwa nwe dignity, ịnwa nwe honor, ịnwa nwe respect n'ebe ọgaranya ahụ ị na-akụjere asịrị ị nọ. Maka na ọ ma agwa onye bụ nwanne m sepụ aka enwe n'ofe tupu ọha aka mmadụ ụkpara okpokopụ. Ọ bụkwa ntị chiri ya. Mata na nwata ọbụla tijiri ọdụ enyi nna ya ga-eji nke nna ya wee kwụ ụgwọ. Ndewo ụmụnne m, nyere m aka tụsara m ozi a, sonyere m ihe m na-eme na my YouTube page. Cheta na anụ taa ka arụ eze bụ na eze na-achị ọfụma. Aka mbụ nwanne gị bụ Maazị UC. Emesian.